Ibemelie bụ anyị bụ ndị Igbo na-emegheli nne. Amara mma asụsụ anyị ọ na-eme anyị ivele. Onye isi kere pụtakwa ọsịga I'm fine. Ke mama gị arụ dịkwa she's fine. Ke maka papa gị arụ dịkwa oh he's fine. Ọ bụ na anyị agbabala asụsụ anyị ọsọ, ọ ma ete aka asụsụ anyị anwụrụ pee. Whatever na-ekwu anyị nwe agbakọ igo ana enwetela anyị ebe n'ibe onyonyo ebe a ga na-asụ Igbo. Mụnwa ka abịakwute kedu abụ ịchọ ziva ma enye ka ọ bụrụ ibe a ga na-akpọ ebe a na-akpọtụ ebe a ka akpọrọ ya ka ebe a ga-anọ wee mere ebe a bịanụ n'Enugu bụ isi Igbo ka anyị nọdụ n'Enugu ka a wee menye abịala Enugu. Ekwu m okwu n'uchichi mbọsị emelie kwute enye aka etinyere m okwu oyibo na ya chu nọ n'elu mana ndị na-asụ ebe ka Peter Edochie na Naịjirịa eruro nne maka na agụmi ime oyibo ọbụma agụmike m oyibo mesie BBC zụwa m ana m asụ oyibo ọbụma mana ife gbasara asụsụ anyị bụ asụsụ Igbo ọ na-ewute m na ndị Igbo pụta arapụ asụsụ va a na-asụ oyibo abada adịkwa unu mma n'ọnụ asụrụ ya na-aga gị na onye Yoruba na-akpa nkata onye Yoruba ibie bịara na ọ rapụghị asụrụ Yoruba kpọtịa edu a ka ọ dịrị ndị ugwu mana anyị nwa kama anyị ga na-asụ asụsụ anyị wee na-akpa nkata anyị na-asụ oyibo isigodo onye Igbo sụkana Igbo kịta ka wee kpaa nkata o bido nwantịntị ọba na oyibo n'ime ihe o gosi na asụsụ anyị adịghị enyebe aṅụle ọ na-enye m nwa. Peter Edochie bụ onye Igbo ka mma abụ wee kpụkpọ m aja ọ na-enye m aṅụle.